Zafaga. Onye dikachi Nwachi. Yes, sir. Okay. Ọkwa onye aka ị na-ekwu maka ya? Yes, sir. Gị na nọ na kamp? Yes, sir. Okay. Okay. Ọ gaghị ike afa gị. Nna Emeka onye? Akụbụ onye ebe? Onye Ọsụme, ke village in Ọsụme? Obi ụlọ Ọsụ. Okay. Afọ ole ka ị dị? 49 years. Okay, ke kampụ izi ọnụ nọ before? Ke kampụ ọnụ nọ before? Kampụ Ulubi. Okay, ke kampụ the last kampụ ọnụ nọ? Owere Zikana. Okay. Okay. Oge anyị nọ na kampụ Ulubi, mmadụ ole ka ọ dị ka ndị akechigoro anya buru bata kampụ? Like mmadụ ole total ihe niile nọ n'ebe ahụ? O yere ebe 20 n'Ulubi ahụ. Moto unu na-eyuzu ebe a, ebe ka unu gotere ya? Hapụ eburu moto bata, moto ha natara mmadụ. Okay. Then ebe nke ọzọ unu nọ, kampụ ebe nke ọzọ unu nọ, ka ezi kpọrọ ebe ahụ? Owere Izukani. Moto ole ka unu nwere ebe ahụ as of then? O yeru ebe 6. Ebe ka unu goro ya? Moto ndị mmadụ ha bụ ya bata. Okay, the highest moto unu nwere n'ebe ahụ? Si ya na onwe ya jeep dị ebe ahụ? Okay, ọkwa nwere ndị egbuka dị ya? Okay, n'Ulubi, oge unu nọ n'Ulubi, moto ole ka unu gbukagoro dị? Shut up. I went there. Ọmụ recover moto niile egbukara na ọhịa risisi ya, ma pass ya, ma seat, ma everything. Ọ bụzi anyị nwachụrụ ụlọ ebe ahụ. Ọkwa nwere moto na-agbara ọkụ ebe ahụ? Ndị ọrụ ụnụ na-egbuka moto n'ebe ahụ. Egbukara Mercedes, egbukara Toyota Highlander. Moto egbukara ebe ahụ ka nkukwushi. Some things adịrọ range. Egbukara range, some pass ndị anyị eji chọpụta onye nwe moto. We recover all here. Wetiri ndị anyị gbara ọkụ. Okay, before you pull up for the man na-egbuka moto there. Okay, ke department nọ na ede? Na kitchen. And so gụnwa bụ onye na-eji egotere ha nri. And gụnwa na-eji egote ihe eji esi nri na-esi. And nna gị na abụ onye kara nwe freedom ịpụ iru ebe ahụ? Eke ka o si apụ? Ọ na-abụ ọ bụ na ihe eji esi nri maka ndị bịabịa ebe a pakigo many bags of rice, beans and groundnut and many things. Never na-egusi. Ebe ka unu na-eji egote ndị ahụ? Ndị ahụ before m bata n'ime ebe ahụ ha pakichago ndị ahụ. Ka ebe isi gotere ihe ndị ahụ? Unu na-azụ ya azụ? Ọgụ a na-eji azụta ya? Okay. Now, ebe kampụ unu si pụ last, nke a ebe unu nọ last ya, Owere Izukani. Like mmadụ ole ka ifugoro ekechiri anyị ebubatara ebe ahụ? From since anyị nọ n'ebe ahụ, nye dị ka how many people? O yeru ebe 30. O yeru ebe how many? O yeru ebe 30. Ka onye ransom, ka onye na ransom ndị ahụ? Ndị isi na dị ransom. Okay. Ha natacha isi ebe a na-enye ụnụ ego nri. Ka esi akwụ ụnụ ụgwọ? Okay. Ka esi ebutere ụnụ mgbọ na egbe? Okay. Rank gị erughị ebe ahụ. Ka position gị n'Ọsụmenyi as a IPOB? Gụọ coordinator Ọsụmenyi ka nne mba na-ese? Gụọ na coordinator Ọsụmenyi niile? Ọsọ Ọsụmenyi ka ị na coordinate? Sọsọ Ọsụmenyi ka ị na coordinate? Okay. Okay. This Hausa ọkwa na-arahụ na nke gị?
ọ na-arahụ na nke gị iji nọmba Hausa ka ekwe onye ọzọ ijikwa nọmba ya iji nọmba ose ka afa kọmanda ụnụ n'ime ebe ahụ na-ekwusi okwu ike onye ebe ka ọ itetezi afọ ya onye amụma biko nụ ndị be anyị achọkwa ihe emere ihe a criminality adịzi excess ọ dị too much oke na-ekwuzie nwoke a dị afọ 19 naanị sonyekwuru na-egbuka moto na-eme kidnapping ka n'ụdị ihe dị ihe a biko nụ ka esi n'ụdị ihe a sị na ndị Igbo mere na Naịjirịa ka m gwakwa unu sometimes iblemo ndị yutu anyị inekwa n'anya the other side ka njikọnụ gị nwa na-ene n'ihe onyonyo a ọ bụrụ na industries factories juru n'ala Igbo dị unu ka yutu anyị aga na-eme mkpamkpa ha na-eme biko ka anyị gwagodo onwe anyị eziokwu ndị oyibo kwuru okwu ana m ekwu ihe oge ọbụla jenu na n'ihe onyonyo mụ na idle mind is devil's workshop and an angry man a hungry man is an angry man agụụ kata onye dị idle onye enweghị ihe ọ na-eme o jechọọ n'ihe ọ ya eme ka o wee rie na ụnụ amakwa ihe na-aza agụụ ọ ihe na-efe na-eme ndị yutu anyị ibi ndị na o nwekwazị ndị criminality baga ọbara na ọmata ihe imerụ ha ga na-eme arụ ha na-eme mana gọọmenti megodo ihe ha si suppose ime gọọmenti provide godu n'ọrụ leazianụ wit ndị be anyị jiche ego ka a mara industries factories ịbịa na Anambra kịta enwe nnukwu industry and factories ihe dịka 10 iruo n'Imo steeti iruo n'Ebonyi iruo ebe a ndị Igbo nwe gị gụchaa ya denu nke ejie ndị yutu ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị ma ndị na-eto eto nọcha secondary school ha chọrọ ịrụ ọrụ ha ga na-arụ o nwere mgbọsị m kpọrọ nwa nwanne m n'obodo oyibo ime ihe o kwuru nwa dị ebe 13 years ọ sị na ọ na-arụ ọrụ 13 years o jechaa akwụkwọ o jebe ọrụ ụdị ihe a ga-eme na be anyị nwa dị 13 years ịkpọọ ya ọ sị na ọ na-eje ọrụ n'ụgbọbụ ya so time na o jechaa akwụkwọ o jebe ọrụ biko nụ ndị gọọmenti unu na-eji obodo ego ọbụla fụ ihe na-ebe ka esi wee dozicha obodo oyibo industry factories na kazieni duplicate ihe a ka ndị yutu na ụmụ anyị nwee ọrụ ndị yutu na asị na yutu bụ ihe ji obodo unu jụ si na unu ama mmie nọọsụ ikwechiri na-eri ego dịrị ụmụ unu tendie ebe edozichara edozi dozisienụ nke unu ka ọ dị mma unu jụ jienụ na Germany na Germany enwezi prison maka gịnị because na ndị gọọmenti ha ma na ihe na-ebute criminality bụ enweghị aka ọrụ ha make sure na industry factories juru ebe niile ndị enweghị ọrụ ha na-enye ha ego o nwekwa unu chekwa n'obodo Igbo o nwe factories na industry juru ebe ọ bụ na o nwe ndị nọkwasị na onwe ihe ha chọrọ ime gọọmenti ma na-enyekwa ha ego ọrụ dịkwa wee bụrụzie ebe anyị ọrụ adịghọ okenegoro inosin ọ bụrụ na ọ bụrụ na inosin kwechiri ọkwa kara ịchụpụ gị n'ala Igbo ka o jebude indọstrị ya n'ugwu Hausa o kwechiri si na onwe ike ibupie ka ụnọfụ indọstrị na factories ndị dị adị ewere some policies na-eme ha ka ha agbapụ ka ihe unu chekwa ụmụ ikorobịa mee ka nkwa anakwụma justify their action mana ihe na-ebute ihe arụ industrial factories arụ ga-adị yes criminality ga-adị mana ọ dọzi ịdịzi etu a ọ dị reduced to a barest minimum oke ke ihe ụmụ ikorobịa gị onye gụcha akwụkwọ pụta ọ na-akwụgharị ije ọrụ nke dị adị asị gị weta ego olesi ma ọkụ ịmarụ mmadụ wee weta ego den ndị amaazị mmadụ nọzie na-akwụgharị ndị be ha enwezi ego ha ga-eji sendị obodo oyibo ha nọrọ na-akwụgharị ndị enwe ha na ha ya ele wee sendị ụmụ ha obodo oyibo nọ na-akwụgharị ịghọtago ọ bụzi mmadụ niile na-akpọ bọị kịta maka ihe ndị bọị na-emekwusi ụfọdụ nwezi sales girl merụzie nwa bọị I prefer sales girl ka enyi ihe unu chọzi ka ụmụ anyị mebe bikonu gọọmenti mee na ihe now or else egbukpọ ụmụ ikorobịa ndị Igbo niile egbukpọ unu ma the implications yes ihe a bụ ihe a chọrọ mgbe unu megidere ihe ụmụ ikorobịa na ụmụ agbọghọ abanye to criminality ịghọtago egbukpọ ha ihe a bụ ihe a chọrọ achọ Biden ofu unu n'anya Biden ome gịnị ofu unu n'anya mee na ihe unu dị suppose ime onye ka nna sọkwa ifu politiks obodo a onye ọbụla papi amagbe ya nọ na politiks obodo a ma na onye ahụ abụghị ezigbo mmadụ ịma na onye ahụ nshọt ka m hapụ iji iwu ikwu ihe m chọrọ ikwu bikonu ka ihe unu che na ihe onyonyo a because isiokwu m bụ as long as na-eme ihe a dị suppose ime
criminality a ga-continue and a ga-egbugide ụmụ ikorobịa anyị gbukpọọ ha by then ofe anyị n'anya ka mmadụ ihe unu che na ihe onyonyo a ndewonu ndị bai ka nkwụkwa nakwa ma justify na ihe ha na-eme dị mma no adị m justify mana gọọmenti megodi ihe ha dị suppose ime denu ha mechi ihe ha dị suppose ime onye ejideziri achọghị ịrụ ọrụ ịmazie na onye akpachazi anya decide ya na ọ chọrọ igbu onwe na ọ chọrọ destroy onwe ya biko ndewonu ndị bai ka ọ dị biko na unu echezikwana ịlike ishare subscribe daalụ